afụlụ m mango ghọta, onye nwe ya ejide m. Madam ka m kwuo eziokwu, ọkwa Chinelo bụ ụzọ ghọta, onye mụ lacha ọtọ m ụtọ. Unu nọ na-elotele egwu nwa ngwa nchekarị ha nkwa olu na ịkọ una mana ibe nwa di m na-eme ụdụlụ ụtọ ibe nwa na-atọ agụtara ochukwu. Ụdụlụ ụtọ ibe nwa na-atọ bụ ma ọ na-eme nwa di m na-eme kpum kpum, ọ na-ebunye isi enu na-ebutu, na-ebunye ike enu na-ebutu. Ibe nwa bụ ezigbote ọgwụ arụ mgbu, bugolo ọgwụ ịba. Ibe nwa na-atọ ezigbo ụtọ, ọ ha na o mecha m ya ụdị nna ba kpam ndị edi ewule ebulu m mma larịgide ụla ike agụ. Ibe nwa na-atọ ezigbo ụtọ. N'enu ya ama ebe m na unu bụ ụmụ nwoke, unu na-atrai rinne, unu na-agba mbọ na-agbasi mbọ ike na-atrai isi ike, mana diko unu natakwa n'ụlọ na-echetakwa na unu debere nwunye n'ụlọ. Ebe na ịnata ozugbo ikpule m nọ edi edi, ịnatakwa gị na nwunye gị na-anọlụ nwa obele tupu iji edi edi walavola gị. Trai ya o na-atrai ihulu nwunye gị na-atrai ihulu gị, unu na-atrai ya ebe rinne. Ka ndị ime nwa dị imi m nwa wolu imi ogene. O nwere ụdịrị isisi mmadụ na-esite esite nnara esite nya, nke dị mma ma nke dị njọ. Nke kacha njọ bụ na mmadụ na-esi nri na bie mma nọ be m, mmadụ riri nri onye a na-esi imi m ya nọ be onye ọzọ ma ma nọlụ be m. Kedụla gbọ ibe dị ya na-emu ka m na-egwupụta arụ na-ata kere ya kọlụ dịla ike ọ ha nọlụ ụdị